ezigbo nwanne m ekene gị ka ị na-akwado ime ejije a ifuru bọtịn anọ na-aga gị edere subscribe iburu ụzọ ịpịa na like ịpịa subscribe pịzie bel ahụ ka ị were mara mgbe anyị tinyere ihe na anyị tinye ha n'ọkwụ na fonu gị kpaa echeghị ine ọnwụ na ịchekwa na ine eskepuo ya ka Chukwu gozie gị. anyị were nweta nwere ụkwụ anọ were ka ahụ ibe Obi. Thank you very much. Ewepụrụ anyị ịnọ na public say Obi bụ junior ya maka my brother ọzọ abụ eze na-akwụ ya Obi bụ senior ya. However, biko gwana ike ngụgụ Chinyere Obi loves him. Obi hụrụ ya n'anya. Obi ji awe ihe ọ na-eme. Ndị Akokwa niile once Obi nụrụ ya Akokwa anụnanị ya okwu akpu ahụ ekpuo Akokwa ekpuo ya. Ihe nọ na nke Obi Akokwa adaghị mana ji ka anyị na-awa tata biko anyị ọma ga nwatata afa ihe ahụ Ide Atọ TV. Biko ụmụnne mmadụ anwụna gboo aha m bụ Chief Uchechukwu Onwelingo Obi Ekulie na Obi Onwelingo ọ bụ na-eche ndị Akokwa onye mụ na ya nọkwana bụ nnukwu nwanne m na nnukwu nna na nnukwu pila Akokwa ji eje ije bụ Ide gburugburu nke ndị Akokwa Chief Celestine Ebubọgụ Ide Akokwa mụ na ya na-abụ na anyị kwuru bịa n'Obi so ka anyị bịa pere eze anyị homeji otu esi eme maka asọ onye kwuru ihe kwudebe ụnụ anwụna gboo maka na ịkpọkwara m ya afa ma onye ahụ onye ama ama onye ahụ Tiger Food ọkwa ya maka ana m anụ ya ọ bụrụ onye a na-ama ama ọ nnukwu mmadụ ka ọ bụ na worldwide ọ bụrụkwa Nigeria Tiger Food ọ bụ onye na-eweta ihe ndị mmadụ na-eji were esi nri ha atọ ụtọ so biko ihe anyị chọrọ ka anyị mata ahụ biko kee ka obi unu dị na otu unu si kwado mmemme a na-eme tata. Onye n'ụsọ onye rụ ndụ wee ya bụ isi ọkụ ero ndụ ewe mee mmọnwụ eme onye Chineke kere ndụ agaghị enwe aṅụrị so anyị niile bụ ndị Akokwa ma onye eze anyị ma Akokwa na-echi gbaa gburugburu na-enwe aṅụrị na anyị kọrọ ihe wee rụ ndụ ihe ahụ aka anyị gwute ya mekwe na anyị wee were ese ka anyị nye Chineke ekele maka ọ ya bụ festival mgbe anyị gwutere iji nye ekele ahụ ka Chineke mara na ihe ahụ o mere anyị kọrọ na anyị arịra ndụ gwute so anyị na-enwe aṅụrị na ozi pụrụ iche mmiri a na-achị udo obide. Anyị ekene na gị ịmana omume i mere ugbu a gosi na ịbụ ezigbo onye Ide Atọ maka na enwe ndị ọ na-awawo na ha dị mma otu ha chefuo omenala mana omenala ya ana ịwa ji ọkwa ihe ọ bụ nna ya ukwu anyị ekene na gị. Obi Akokwa na-echi ha mụrụ okwu n'ihu ugbu a ọ bịara afọ ya ka ha ga-akọta Akokwa kpara ka isi ga-eji efere na ọkpara ya otu ọ dị so ya ka anyị bịa maka onye nwere ụmụ onwe ihe ọ na-eme ụmụ ya na-abịa chụọ ya aha n'obi ya nye ha ngọzi ka ha were na-agakwa karịa ka ọ ga-abụ mgbe ọzọ n'afọ ọzọ mgbe ọbụla ha butere ha karịa maka anyị bụ projekti ọgwara ihe ọrụ ị na-ekpere anyị ekpere n'obi a gị na-anọ ịsụ ọfụ ọ n'obi ebe ọ sọrọ gị n'ọsọ ya ụmụaka ọkụ a na-aga n'ihu ukwekwesị na-aga n'ihu ha sịrị ike n'abalị ike ndị nche ọjọọ agaghị ahụ ha so ndị nche ọma tupu ga na-ahụ ha mkpọmkpọ agaghị akpọ ha n'ụzọ ndị na-eme azụ ahịa ahịa ha agaghị akpọ n'ụzọ ndị na-arụpụta ahịa ha agaghị akpọ ahịa ha na-arụpụta akpọ ụgwọ n'ụgwọ ha gwere na-asị ekpere otu a na-agakwa aga emezie onye a na-adakpo nnukwu envelopu kara aka na ezigbo mmanya eji egokwu nri o were na-adaba nke ọma ọkwa ihe unu na-ekwu so isie ike ọya ka ha bịara sị ka ha bịa kelee ego were na-arịọ ha kwa Chukwu ka mgbe afọ ọzọ anyị niile nọkwa ndụ sọdụkwa anyị n'ala onye onye ụgbọ ga na-ekwu
onye ihe ga-emerụ ahụ ihe anyị na-eme anaga ndị ọjọọ niile pụọ ndị ọma ike niile pụọ ọsọ ndị ọma nso ndị mmụọ ozi nke si n'eluigwe Chineke kere ichefu Akokwa na-edu ha n'aha Jizọs Kraịst. Nke a bụ mmanya ndị kabinet butere maka eze mmadụ ga na-abịa ya mgbe niile and eze ga na-asụ n'ọjị maka iwu bụ na ọ ga na-asụ ọjị ma ọ na-ata ma ọ naghị ata ọ naghị ata ya mpịta maka a ga na-asụ ọjị ọ ya ka o jiri bute mmanya nke a bụrụzie nnukwu na-agbakara aka mara abụba ebe dịka Hausa na-akọtụrụ ka n'anya ọgwụ ọkwa ya ka unu mere so ọya ka ha wetara ọya bụ ihe lee ya ọya bụ ihe ekele m ụnụ kelekwa ụnụ kelezi ụnụ obi Akokwa niile na-arụchie nne Obi Akokwa n'echi Agbakwuruibe ekelekwe bụ ndị eche ndị ọba ndị chi ndị ọtụtụ niile ndị ikwu na ndị eriri ya ji dịbe na ọba Obi Akokwa ịnụrụ anyị chairman anyị bụ ndị sị gbagba mmiri bifo ihe emebie maka emebisakwa ihe aka ga-anọkwa ala dozibekwa ebe were nwayọọ wee mara ike na-eji were nwayọọ anyị gara taa iji wee yọọ ọrụ bụ Obi Akokwa n'echi ịsọpọtụkwa uru anyị na-emesa anyị gaa n'ihu ite ndị dị otu a mmanya na-eke Akokwa kwenu nielu mọnụ padabano ọba obidibidibio Obi Akokwa n'ogbuge ní àwọn ATV Mana alhamdulillah maka ni ga presentation achọrọ ịga pa n'ikwu ọdịnihu m chọrọ ịgbaga ọwụ ga-eme maka ihe m rụjuru m afọ asị ndị ga-eme jide aka eji aka ejide mmụọ biko aga m handụ over to high chief otu igbo oge ka o prezentị ya biko ndị ATO Calabar branch bụ ndị ha zipụtara ka ha bịa kelee gị uwe ihe anyị na-enye gị ekele anyị na-asọpọtụ afọ ọnwụ mana akpụpụrụ mgbe anyị na-ekelekwa mmeri ndị kabinet gị na-anọnyere gị afọ ọbụla High Chief Ọsọgwu ukwu Akokwa ekwere n'Akokwa anyị hụrụ ihe ọ na-eme n'Akokwa our branch bụ ihe adị ebe a ọgba ike ọhụụ ka a ga-ana anyọ mana anyị wetakwara ego eji gaa na-akpa ma anụ maka anyị mana onye oriri ka ewu and ọrụ ihe a ji wee kwado were bụrụ agba envelope wee bịa ahụtụrụ ebe ọka dị n'envelope ihe a na-ebi okwu maka akụkọ ọrụ Akokwa
na-elekọta anya ndị sopelu afọ ọbụla na-emebi mkpado n'obi anyị leta anyị ga-adị obi anyị ga-adị anyị na-asịkwa ọfọ ọbụla ma ọfọ ọma anyị gwara ọgụ ka ọ bịakwa na vileji anyị na-asịkwa ụgbọ onye ọbụla ji bịa ebe a n'ụbọchị taa abụpụ dị mma nke dị mma ka ọ gote ala tupu ekwedịla ka anyị ndị aja mmadụ na ndị aja ma ọ bụrụ na anyị emesa mmemme a n'isi ihe a bụ ekpere alụsi onye ọbụla na n'ofe anyị na ndị onwe anyị bụ ndị onwe anyị site na Kristi dị nwere anyị na-achọ ka chairman ụgbọala ya bụ na obere ndị ụgbọala ya bụ obere afọ aza anyị ga-agarịrị ike ụfọdụ na Chineke jikere edowere anyị afọ ọbụla n'aha Jizọs. All right. Secretary of the committee, Chiefs are celebrating at the bomb. Onye na-akụ egwu na-akụ aha ya bụ egwu ọgụ egwu mgbodo ọsọ na egwu ọgụ egwu ya na ha lụ ọgụ ahụ ọ na-abụ egwu ọgụ adị mma onye na-adụ aka ọkwa na-adụ ya nnọọ ndị aka ọkwa ndị isi obi niile ndị tradition heads ndị chairman of villages ndị isi niile na-achị achị azụ nọn daalụ ndị nọ n'iru unu obi aka ọkwa ndị nọ n'iru unu ugbu a bụ ndị aka ọkwa I used to work with I oh, you know what's that? I share that I got over so we go kumera ini lebe anda ko pani le ba ima weke mama ya na yo be pere so to kile ke na ya be ga Biafra na Nigeria ako mo na so ha ga he ja ka ha ma busa ana ga be ojo na to to ko ya na be ne na ya buru na ge o ihe na yo biko ndị isi obi ụlọ anyị kwuru na-ekere ogbe niile na-ekpechi ekpere ike
enwe udo maka udo amafọ nwanne na nwanne mekara onye asịrị ha kọrọrazi ya biko anyị chukwu anyị ọihe anyị na-ebi obi aka ọkwa anyị bịara sịta ha na-erichi ka anyị gaa maka anyị bịa ya mbọsị nkete anyị ma ahụ mmadụ etu mana otu anyị na-ekwupụta mmụọ nọ n'ala na-anụ olu anyị nke nọ n'elu na-anụ ndị na-eto na ego a na-anụ ndị a ga-akọkwara akọrọ na-aga ha aga ka biko ndị anyị ọkwana ya anyị kọkwara n'udo. Nna, good afternoon. Good afternoon. Ekime, anyị nwa bụ ndị Ide Atọ TV. Biko, achọrọ m ịma onye bụ ka mmalụtụ afọ. Mụ bụ Chief Philip Ifeanyi Chukwu Abakwam. Ogwurumbe ike Akokwa. Yeah. Biko nna anyị fọrọ gị nnọọ ka ị na-awagharị mgbe igwe na-awa ji. Oh well, mgbagharị aha bụ na Obi'S Akokwa. Ọ nwanne m nwoke ka ọ bụ. And this palace bụ palace amara amara na Akokwa na Ide Atọ na South and North. And onwe ihe ọzọ mbụ bụ na eso nkwudosi ike na this palace nna anyị hapụrụ anyị. Eso nkwudosi ike na so kwere na eme ka ọ na-aga n'agbanyeghị ihe ọbụla. So onweghị nsogbu ọbụla dịnụ mgbagharị ahụ na-agbagharị ụnyaahụ n'agbanyeghị na abụ m chief ma ihe ndị ọzọ ọ n'ime ụlọ m ka a na-eme ihe a. The palace bụkwa nke m ka ọ bụ. So ọ ihe anyị ji agbagharị ka anyị were na-eme ka onye eze anyị na-aga n'ihi na ọ chọghị nsogbu. I mere ọfụma nnọọ. Wee na-adụzi wee na-asị oke na igwe wasịrị ji kịta nye onye ọbụla na-abazie bịa ji eribezi ya ji. Ọ wasịa na ji. Obi'S Akokwa awa na ji. Na ọ wara ji nya. Other villages, autonomous communities ndị ọzọ na-awa nke ha taa. Ịghọtana? So otu a wachara nke nya ahụ ọ tụpụ n'ọmụ ndị Akokwa ndị ọzọ chi ndị autonomous community ndị ọzọ na-awa nke ha today. Ịghọtago? So otu echi eme ya every year.